Imakwa na tomato nyiri obodo ka mkpọnwụọ na bibia dị n'obi mana Chineke mbanyere m mmiri okwute ndị na-ewu ụlọ jụrụ ajụ ya mechara bụrụ isi kuku ụlọ gbakwanụ aka na-egbu ọchara n'oge ka ọ na-egbu maka na emecha achara ga-etolitekwa akwa ahụ niile nke mbere n'abalị o mechara bụrụ ihe ọṅụ wee nye n'ndụmọ maka mgbe ahụ Chineke ji alụ ọlụ mgbe o nechara ya bụrụ mmadụ emechawo nke ya ebe ọ bụ na Chineke m lekọtara hicha m anya mmiri o nweghị onye ọ gaghị emecha cheta Everlasting Father, everlasting Son, immortal Holy Ghost, be thou glorified. Everlasting Father, everlasting Son, immortal Holy Ghost, be thou glorified. Everlasting Father, everlasting Son, immortal Holy Ghost, be thou glorified. Be thou everlasting Father, everlasting Son, immortal Holy Ghost, be thou glorified. everlasting Father, everlasting Son, immortal Holy Ghost, be thou glorified. Everlasting Father, everlasting Son, immortal Holy Ghost, be thou glorified. Everlasting Father, everlasting Son, immortal Holy Ghost, be thou glorified. Everlasting Father, everlasting Son, immortal Holy Ghost, be thou glorified. Ọ bụ onye ga-akpọ mama nwa onye ga-akpọ mama nwa Glory ọ bụ di gị ga-akpọ mama nwa ọ bụ onye ga-akpọ nne ya Glory ihe dị mma ka anyị ga-emere nne aya malele nne bụ ọ ga-adịrị mma onye jela nne ya egburu emezila akwa ibe dị mma ka ndị mmiri gị nne mụrụ nne m ọ bụdo onye ga-akpọ mama ọ bụ onye ga-akpọ mama ọ bụdo onye ga-akpọ nne ya nwa okorobịa bụ dị gị ga-akpọ mama biko onye ejila nne ya egwuri egwu aya malele ihe dị mma ka nke mere gị nne mụrụ m onye jila nne ya egwuri egwu nụ na-amaka na-edi mma onye jila nne ya akpọrị ohu nụ na-edi mma onye eze daalụ Ije. Mmadụle ịkaji nne ga-egwuri egwu gị nwokorobịa na n'unu ana machi ịkaji nne ga-egwuri egwu abụ obi onye ntị ya n'ife nne gị kwụ otu ikwu 15 marakwa n'oge na-abịakwa nwa agbọghọbịa ị ga-amụtakwa ụmụaka nkụ mmadụ na-aka n'ụma
koganya na gadi mama ma balika onyoma onye jila nne ya egwuri egwu aya balele onoga dirima aya ba maka na nne bụ ugwu nwa na-enwe aya balele ayo aya ba eze anyị ma ọnya nwa gadile mmanụ aya balele na mama onoga dirima aya ba onye nwere nne biko lezanụ nne ya anya odogwu maka na nne dị ụtọ everybody kwere na oyibo na-amaka ịmakwa na nne dị mma lezi nne gị anya oyibo oyibo onye ọ ga-adịlị mma onye nwere nne biko lezianụ nne ya maka na nne amaka ịmara na nne dị ụtọ ona na nnukwu unu morororo onye nwere nne onye nwere nne onye nwere nne onye nwere nne lezie nne ya o maka na nne dị ụtọ ịmakwa nne dị mma o Thank you very much. That was a beautiful one. So, Bros Oliver, we are forced to stop at this point because we need to invite your other siblings. God bless you. Ukwazu Oliver, God bless you. So, it's thank you, bro. That's I hope Sister Priscilla is ready. Ogojugu. Ogo, please. Hello. Please, we don't want to have any break in transmission. So, if you know you are the next person, just like I have on my records, come straight to the center stage for yet another round of music. Ogo, please. Hello. Ogo. Yes. Ogo Chukwu. Ogo Chukwu, please. Priscilla, where are you? Yes. Hello, please. Or if you are not quite ready, give us, go ahead to call the next person.